Igbo nwere ekene m unu. Igbo bụ Igbo na nọkwa ọfụma. Ndị be anyị alụ emekwa. Alụ eme na dimkpa Igbo na-abụ abụrụ na ndị nwụrụ anwụ. Ọ bụrụ ndị eke gbagburu ha. Ọ bụrụ ndị ori gbagburu ha. Ọ bụrụkwa na ọya kolu nwoke kolu nwaanyị nwagburu ha. Ọ nwere ọnọọ ha nwa ji aka ha nwee nsogbu onwe ha maka iwe ka akụkọ si wee kọọ. Hey! Awesi na ụmụ nwaanyị na-abụọ bi n'otu kọmpand wee na-eme n'ihe eji wee mara ụmụ nwaanyị n'ịmago akọ ụmụ ọnụ a ụmụ nwaanyị na-aga akọ onwe ha adụ aka n'ọnụ. Ha emekọta na ndị di ha wee pụta wee na-alụzie ha ọgụ wee nụba. Kedu ka nwunye gị ga-esi gwa nwunye m nke a? Kedu ka nwunye gị ga-esi gwa nwunye m nke ọzọ? Wee na-alụzie ụmụ nwaanyị ọgụ wee nụbazie nya bụ ọgụ na nke ha bụ ụzọ nwere ọcha na-apịa onwe ha ozu lọrụ ha. Ha ebunie ọgụ na shovel were pịagide onwe ha ozu lọrụ ha. Aka eluro ha izizi ha nwee jejije mabulu bọtụ. Ụmụ nwaanyị nọ ha na-anọchitela ọgụ na-ayọzikwa ha biko na-akpọ ha mana iwe ekwero ha okwero ha odidi. Hey! Ka ntinye chatala unu nwa obele ka unu nene nke ya gachipụta nke ya bịachi azụ. Fiakwa ebe unu nene kịta bụ ebe ọ bụ na ha anụgide na ọbala ejuzie na ha arụ. Ụmụ nwaanyị nwa ha na-anọchitela ọgụ a na-ayọzi ha biko na ha arapụ onwe ha aka mana iwe ekwero ha. Ha jide onwe ha ma jidesie onwe ha ike. Ha anụgidele nya bụ ọgụ otu dazie nwụọ nke ọzọ ebulie obugi ụlọ ọgwụ. After few hours doctor sị na ọ nwụọna. Onwe ya bụrụ na ụmụazị tetala ụlọ ụtụtụ bụzi ndị na-enwerọ nna. Nwaanyị tetala ụlọ ụtụtụ nke lockdown ya na di eso wee konye ụla ha ya ekpechakwudi nke bụ ekpele nọzi kịta abụrụ ndị na-enwerọ di. Ọ bụrụ ihe iwe ihe eme gịnị? Do your worst. Unu afụgokwa worst o. Ọkwa ọ na ha na-asị ibe ha do your worst. Unu afụgo worst. Ọnya ka eji asị Igbo ji asị na anyị daghasị mmadụ na o nwere ihe ya eme maka o ya emekwe something ịfụnanya na ka dị mkpa na-abụ ụmụ okolobịa na-abụ ọbala ka jụrụ arụ si wee gbuo onwe ha maka ịgwara nwunye m ịgwara nwunye m gwanụ m ụdị ka nsogbu dị ihe nke a. N'ụwa a na-amụrọzi ma na-aga iru ma na-aga azụ ma ụwa akwụ ofu ebe kọchazikwuru ikpu nwere ọnwụ nke mma na-eme ya ka mmadụ ya arapụ onwe ya. Edizina na-eme ka anyị hapụ ịdị na-eme ka ọ dị anyị n'obi. Frustration, anger, iwe na-emebi ihe tupu mmadụ eme ihe ya chee. A sị nọ nganga ka eze ji agbalị nganga ka gịnị ji agbalị enyi ọsọ ka sị nọ nganga unu maka esi atụnya bụ inunu nganga ka eze ji agbalị enyi ọsọ. A sị na ọgbọ onye ụjọ ka a na-anọ atụbe dịka aka. Ịnọlụba onye ụjọ ịnọla ebe a wee na-atụgabe dịka aka maka na ọ bụrụ na ịpụta katakpi wee na-atụ ya aka ihe nwere ike imebi. Nnọọ ka dimkpa Igbo si wee gbuo onwe ha. Chineke mekwalụ mmadụ ebele o. Afụ nụrụkwa m biko na Igbo nwe m akpata oyi ji m ebe a maka na ọ bụ na ntinyecha anya bụ ihe ngosi mba akpata oyi ji m ka ụmụazị si wee na-eti mkpu mana arụ eyiro ha izizi ha na-asụ onwe ha ihe eche ihe asị makwa mmadụ na-asụ ibia bọtụlụ ihe anụnwa. Ọ ya adịkwanụ mgbe ọzọ n'ọdụnụ mma ka chi fonu.